Defense Headquarters emego ka amata na ha ga-aga n'iru wee na-awakpo ndị niile dịgasị iche iche na-ezu mmanụ dị n'ala ma ọ bụ si n'ụzọ mkpuke wee na-esipụta mmanụ ọkụ ma ndị omekome nọ na ebe dịgasị iche iche ọkachasị na mpaghara Niger Delta. Ha sịrị na ha ga-esite n'aka ndị uwe ojii na ndị dịgasị iche iche bụ ndị ọrụ wee fụ na ike ndị a ga-akụda. Ha mere ka amata na a ga-enwekwa njikọ aka ndị otu task force ụgbanụ bụ ndị nke ga-eme ka ihe apụta ife. Ekwuru nke ha kpọrọ Operation South East Region bụkwanụ nke ha kwuru na ya bụ amụma bụ ịkụda ndị omekome n'ezu mmanụ n'ụdị ọbụla na-ebute ajọ ọnọdụ na Bayelsa, Delta, Rivers nakwa ebe ndị ọzọ n'ihi na ha ekego ajị n'ume ime nke a. Onye ọrụ anyị Ekwi Ajide nọ ebe a ma wetara anyị ozi bụ onye si n'Abuja wee zitere anyị ozi a. Dịka Director Defense Media Operations Major General Musa Madami siri kwuo ka ọ na-akọrọ ndị nta akụkọ maka ọrụ na agamnihu ozize n'ime ngalaba isii dị na Naijiria n'izu ụka abụọ gara aga n'ihe anya na-ahụ na nke anya na-adịghị ahụ nke butere nchọpụta nwụchi na mkpochapụ ndị mmenye ụjọ n'ọrụ ha n'akụkụ dị iche iche na Naijiria na ngalaba South. Madami siri na site n'oku bịa nyere aka n'ihe gbasara ajọ otu na Iyara Road dị na Warri South Local Government Area na Delta State ka aka kpara mmadụ 5 ndị bagidere ndị nche ọgụ ma napụta ha egbe 2, mma oge 2 n'otu ọgbatumtum. O kwuru na ndị Operation Delta Safe n'ọrụ Octopus Grip ha na ọrụ ndị ọzọ chọpụtara ma mebie ebe ime mmanụ megidere iwu dị 41,156 ebe ndebe ihe dị 189 onunu 12 na ugbo osisi 15. Director ahụ kwukwara na ndị agha ghọrọ ndị ohi mmanụ ego karịrị nde 280 ma nata ụgbọala 6, otu keke, nde kwuru nde mmanụ dị iche iche ma nwụchikwa mmadụ 18. O toro mbọ ndị agha na ndị ọrụ nchekwa n'ebe dị iche iche ma kelee ndị nta akụkọ maka inye aka ha nyere ndị nchekwa obodo ka e wee weghachi udo na Naijiria. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.